na-elegodo ihe nwoke a na-ekwu. Nwoke ahụ shiela ya tupu ihe megidere nwoke apụta n'ihu akwụkwọ na-ekwu maka nwunye ya na mma ya na mma nwunye ya, mara na ha mekpuola ya ọnụ. Ụmụ nwaanyị ubi m unu kpacharakwa n'anya, nweghị niile mma unu kwuru mgbe ofu na-ekwe. Kekwanụ nke nwaanyị alụrụ ala ịgbakpude di ya ụzọ n'ihi na ọ batara n'azụ ego, ọ bataghị n'oge. Ọ dị nọghọ mma na tupu nwoke apụta na-ekwu ihe ọhụụ shiela anya, ọ hụla ọtụtụ ihe emere ya ihe n'ụlọ ahụ mere na o ji na-ekwudo okwu ahụ. Ka anyị kpachara tụkwanụ n'anya, ndị nne di unu mara ihe kpachara n'anya ebe unu ezinụlọ unu nwaanyị dị. Ọ bụghị lụọ nke gị bịakwa be nwa gị nwaanyị gị bịakwa ebe lụrụ. Lee na ọsịla na ị gaghị abịa ọmụgwọ ọzọ. Lee unu kirie ihe nkiri a, soronụ m lee ihe nkiri a. Brother, let me gwa m mma nwunye m bịa ọmụgwọ la be m again ọmụgbo m. Onweghị ga-eme ka mma nwunye m bịa ọmụgwọ la be m again. Aṅụrụ m iyi si nwunye m na-emụtakwa nzuzu. I know when you are nobody. I trained you for school. I open shop for you. Mmago wee bịa ọmụgwọ last time. Mụnwa wee gwa ya. Ọfụrụ ụbọchị dị ọmụ njọ. Mmago pụtaziri ana m ego eji egbu ọkụkọ. Ọ bụrụzie mmago ka m laa ya. Brother, do you know na nwunye m na nwunye m kpetụbido ọmụgwọ n'iro? Akọrọ gị ya. Sị m ya bịa ọmụgwọ. Bịa gwuru nwa ya ọmụgwọ nwa onye ara. Mmeje ka m le nwunye m ọmụgwọ this time around. Mma nwunye mama m bịa ọmụgwọ. After all, ụmụ ndị n'obodo Igbo mma ha dị abịa ọmụgwọ. Ụmụ ndị mụsịrị nwa ha mụrụ nwa. Onye ọzọ le ha ọmụgwọ. Mma nwunye mama bịa m again. Mma nwunye m na-akpọ m ọchụ nwaanyị. Nwaanyị m ụzọ ya laa akwụkwọ. Mụ mepere ya shop. Di ọkpara mma nwunye m hụ nwa ihe ọ na-arụ. Mụ nwa na-akwụrụ ya ụgwọ ụlọ ebe obi. Ile agba m na ọ ga-abịa ọmụgwọ. Mma nwunye m mere nwunye m ụlọ akparị m. Mụ na nwunye m bi n'udo. Mma nwunye m bịa chọọ ọmụgwọ la be m enwe m problem. Ịchọ ka ọ bịa again. Onweghị ga-eme ka mma nwunye m bịa ebe ebe ụlọ ọmụgwọ. Brother, ịchọ ya kpọrọ down to kwara nonsense. Ọ bụ onye m karị. Ọjọọ nọ n'onwe ya m karị. Ọ lagburu m ụgwọ ụlọ. Ọ latụrụ m tụ meeting. Mma nwunye m bịa ya nwunye m ala akpa nkata. Nwunye m wuli idiot wụrụ anụmanụ. Ile agba m gba ya ọgọ m nwaanyị. Mgbe m nwụrụ iwe mara m la iwe mara m nata afụ. Agwara m that thing again. Ile isu akwụkwọ m lagla bụ esemokwu. Aṅụrụ m iyi na mma nwunye mama m bịa ọmụgwọ. Nke last time ọ bịa, mma nwunye m na-ana m ego anụ ọkụkọ. Asịrị Gen-Z. Ọma nwunye m na-ata ọkụkọ, nwunye m mụrụ nwa na-ata ọkụkọ. Nwunye m chenjie. Ya na mmanya na-akpara m nkata. Abịara m ịlụ ọma nwunye m ka m na-alụ. Eji m hụ ụgwọ. Isi m ya bịa. Ndị bịara ọmụgwọ gbuo ya die. Diọkpara ya mma nwunye ya ala-abịa ọmụgwọ. Ọmụkwunu ji egbudu lelia age. Obere nwa dọka m abịala eche echiche. Mma nwunye mama bịa ọmụgwọ na be m again. Onweghị ihe meka ọbịa ọmụgwọ na be m. Ọbịa ọmụgwọ na be m na again. Onwu gbuo m. Nwa tara ahị. Ajebe ọmụgwọ ebe ọzọ. O wughị ụlọ aga bịa ọmụgwọ ejighị ụmụ ụgwọ. Ejighị ụmụ ụgwọ ọwụ m ka ha ga-egbu ha ma mgbu ụmụ. Haba. Nwaanyị Gen-Z ọ dụrụ appreciative. Last time mpa nwunye m yara ọya etiri m ya 500,000. Ọ bịazie ngwa ala nwe ka o si duru mma nwunye m na-agba m ụgwọ anụ ọkụkọ. Asịrị m gotere ọkụkọ. Aka m afụ ebe a. Ichere social media. Ọma m bịakwa be m again. Abịa be m again onwe ihe ga-eme ka bịa be m again. Ọnwụnwa onye ara chọka nwụọ. Gịnị gị ji duo nwunye? Ọ bịara nwadọ ka m nọrọ nta m ọ bụrụ maka mma nwunye m. Nwunye m adịghị ezuzu before. Nwunye m na mma ya kwuru maka mma ekpetibido m ụzọ ọ bata late. Mma nwunye m nọ n'ihu m na-akpọ m ọchụ nwaanyị. N'ihu nwunye m na-akpọ m ọchụ nwaanyị. Ka ezi ọ bụla m na nwunye m nwee nsogbu ka onye m makọsa m nwa mma nwunye m. Ebe nwa nwunye m nọ n'ihu nwunye m na-asịra m na-achụ nwaanyị. Ala nwunye m ụlọ akọ were m na-achụ were m na-eme karịkacha iwu dị ọtụrụ. Nwunye m akpasukwala m iwe ọma mbịa and nwunye m tiri m n'aka. Ọma mbịa ọmụgwọ na be m nke ọ bịa last. Awụ m idiot chọka nwa before my age.